Ndioma ndewonu ekelekwa m unu oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV abịara gị taa bụ abalị 15 n'ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ahịa Orie n'ala Igbo ụbọchị Wednesday. Na mmalite gerenu isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ. Otu ASUU enyela ọchịchị etiti mbirimbi izu abụọ maka akwụkwọ iwu nke metụtara otu na-achị isi nke ụlọ akwụkwọ mahadum ndị enwere n'ala Naịjirịa. Ndị omeiwu ụlọ nzukọ steeti Abia mmadụ abụọ agbahapụla otu YPP gbafee otu pati LP. Akụkọ ndị a na ndị ọzọ ga-abịara gị n'ozuzu oke. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ a, ngwa chezie ntị gị ka ị gere ha n'uju. Ọchịchị etiti akwadola usoro ụkpụrụ ga-agbakwasị ụkwụ n'ihu na a ga-akpụgharị ngwongwo niile enwere n'ala anyị maka ọdịmma ọhaneze nakwa n'usoro nke ụlọ obibi n'otu aka ahụ. Nzọụkwụ a ka ga-emeghepụ ọnụ ụzọ maka ndị nkịtị kwụrụ na nke onwe ha ịganye aka na ya na si otu ahụ mezuo ọchịchị obi ọtụtụ ụmụ Naịjirịa ndị chọrọ inweta ụlọ nke aka ha ma site n'iji ọmụrụnwa dị ala na-akwụ ụgwọ ya n'ime ihe ruru afọ 25. Onye minista na-ahụ maka atụmatụ ego nakwa nhazi akụnụba Wale Edun bụ onye kwupụtara nke a mgbe ọ na-atụpenye ndị ntaakụkọ azụ na ngwụcha nke ọgbakọ abalị abụọ nke otu ije ozi etiti FEC nke onyeisi ya bụ onyeisi ala Bola Tinubu na-ekwu na ihe karịrị puku ijeri naira 20 maka atụmatụ a dị nnọọ adị n'aka ugbu a. Onye minista gakwara n'ihu kọwaa na ụgbọala bọọsụ ndị na-eji mmanụ gas akpọrọ CNG na-arụ ọrụ ga-agbadata n'ala anyị iji mee ka ime njem dịkwuo mfe ma bụrụkwa aka rute onye ọbụla. Ihe dịka akụrụngwa mgbanwe 30 n'ọnụọgụgụ bụkwanụ nke a ga-eji eme ihe maka atụmatụ a ịbụ nke na-aga aga nakwa nke na-adịgide adịgide ga-abatakwa ala anyị n'otu aka ahụ. Na otu mgbanwe ụkpụrụ gbapụtara ihe, ọchịchị etiti akwụsịla agwa nke ndị oke ozu niile nọterela aka bụkwanụ nke ha na-eji ọdụ ụgbọelu ndị enwere n'ala anyị eme ihe n'efu n'ihi peji ndị pụrụ iche a na-amakwasị ha bụkwanụ nke eji amata ha ma ọ bụrụ na ha abịawa n'ọdụ ụgbọelu ndị a. Onye minista na-ahụ maka njem ụgbọelu nakwa mmepe ikuku Festus Keyamo mapụrụ ọkwa maka mgbanwe a nye ndị ntaakụkọ nọ n'obi ọchịchị ka ọgbakọ otu kansụl ije ozi FEC bịara na njedebe nke onyeisi ala Bola Tinubu bụ onyeisi oche ya nke hiri odo n'obi onyeisi ala dị n'Abuja. Keyamo kwupụtara na ngụpụ a na-agụpụkarị ndị oke ozu a na ndị apata ukwu a ndị na-adịghị akwụ ụgwọ ọbụla maka iji ụgbọelu eme ihe na-anọchi ihe dịka pasentị 80 nke mfu a na-enwe n'ihe metụtara iji ọdụ ụgbọelu ndị a na-eme ihe bụkwanụ ndị nke kwesịrị ị na-akpata ego ndị nke kwesịrị iji na-eme ihe na ngalaba nke ihe ịga n'anya ya na ogige ndị a. O nyere ihe ọmụmaatụ nke otu ọnụ ụzọ ámá nke ọdụ ụgbọelu nke kwesịrị na-enweta ihe dịka ijeri naira 250 na-erukwa ijeri naira 260 maka otu ọnwa, ebe ọ bụkwa na ihe ha na-enweta kwa ọnwa anaghị eru otu ijeri naira. N'ihi ngụpụ a na-agụpụ ndị apata ukwu ndị a bụkwa ndị kwesịrị ị na-akwụlite ụgwọ. Ụlọ ọrụ ndị agha elu ala anyị ga-aghọ ndị nke ga-agba ndị nke mbụ n'ogo mba Afrịka bụkwanụ ndị kara wụrụ ndị nwetara agba n'ihe metụtara ụgbọelu ndị eji alụ agha dịka ha ga-anabata ụgbọelu ndị agha dị 48 nke a ga-eme n'oge na-adịghị anya n'ịkwalite ọnụọgụgụ nke ha nweburu n'ihe metụtara ụgbọ elu ndị a. Onye Director nke mmekọrịta ọhaneze na ozi nke ụlọ ọrụ ndị agha bụ Edward Gabquet bụ onye kwupụtara nke a n'isi obodo Abuja na mgbakọ nke ndị nta akụkọ dịka ndị agha elu na-eme nkwadebe maka ememme agbamafọ 60 ha. O kwuru na a na-atụ anya na ụdị
na ụdị agha elu nke Naịjirịa ugbu a ga-abụ nke ga-anabata opekata mpe ụgbọelu nke dị ihe dịka 48 na ndị nke ha nweburu enwe n'ọnụọgụgụ bụkwanụ nke ga-agbago ugbu a. N'okwu ya, onye isi a bụ onye nke mesiri ya ike na ala anyị ugbu a nwere usoro nke ndị agha bụkwanụ ndị nke na-arụsi ọrụ ike maka nchebe, udo nakwa nchekwa na ihe metụtara nchebe gbaa gburugburu ala anyị Naịjirịa ugbu a. Otu jikọrọ ndị nkụzi mahadum n'ala anyị ASUU n'aha mkpirisi na-eyi egwu ịbagide mfanye aka n'okwu ọzọ ma ọ bụrụ na gọọmenti etiti ajụ itinye n'ọrụ nkwekọrịta ha nwere n'afọ 2009. Otu ahụ na-ajụkwa ụdị niile nke ịdị iwu nakwa iji anya ike na-eleda ọnọdụ nke ịkwụ na nke onwe nke ụlọ akwụkwọ mahadum ndị ọhaneze na-eji eme ihe gọọmenti nwe anya n'ihi mkposa nke kposara otu kansụl na-achị isi nke ụlọ akwụkwọ mahadum niile n'ala anyị. Gọọmenti ka a na-akọwa ugbu a na ọ bụ ndị nke na-achọ ịgba okwu nke emere n'oge ahụ, dịka n'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu na Abuja ụnyaahụ. Onye isi oche otu ASUU bụ ọkammụta Emmanuel Osodoke gwara ụmụ Naịjirịa ka ha hụ na ha ga-ejide ọchịchị etiti ma ọ bụrụ na okwu gbasara otu kansụl na-achị isi nke ụlọ akwụkwọ mahadum ndị nwere n'ala Naịjirịa aghọọ ihe ga-eduga na ịbagide mfanye aka n'ụkwụ. O nyere ọchịchị etiti izu abụọ kwesịrị ekwesị iji lebanye n'ọnọdụ a nakwa ihe ndị ọzọ nke ọ rụtụrụ aka iji gbochie mfanye aka n'ụkwụ a nke na-esi ugbu a. Ụlọ nzukọ nnọchiteanya na-ebo ụlọ ọrụ mkpụrụ ego ịntanetị kripto akpọrọ Binance ebubo ịmanye ndị ọrụ ha ka ha bụrụ ndị nke ga-amalite imegheriwa ndị mmadụ anya ma kpuchie ebubo niile nke a na-ebo ụlọ ọrụ ahụ site n'aka ọchịchị etiti, dịka ụlọ ọrụ na-ahụ maka igwucha ndụmego na-ebo ha ebubo n'ihe metụtara nrụrụ aka ego. Onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ nke ihe gbasara mpụ ego bụ Honorable Ginger Obinna Onwusibe kwupụtara ebubo ndị a n'otu ọgbakọ ndị ntaakụkọ nọ na ya bụkwanụ nke hirodo na Abuja. Ụlọ ọrụ anyị Enyimba TV chetara na ụlọ ọrụ Binance boro ndị otu kọmitii ahụ ebubo nke na-aka azụ maka idozi ihe ụfọdụ gbasara ebubo nke nrụrụ aka ego ọchịchị etiti boro ha. Onwusibe kwuru na ebubo ndị ahụ bụ iji chegharịa nnyocha nke a na-eme ha site n'aka otu kọmitii ahụ ihu, weda ikikere nke ha nwere nakwa nke iwu kwadoro iji nyochaa ihe ndị nke gbasara ụlọ ọrụ Binance nakwa ihe omume ndị nke ha mere n'ala Naịjirịa. Onye ji aha otu pati Labour Party zọkwa onye isi ala na ntụliaka ezumezu nke afọ gara aga n'ala anyị Peter Obi akpọkwala oku ọzọ maka usoro ihe ndị siri ike nakwa nkwudosi ike nke ụkpụrụ iwu iji napụta ọchịchị ọhakarasị Naịjirịa nakwa ọdịnihu ụmụafọ obodo a. O kwuru na ihe ịma aka kachasị na-eche ọchịchị onye kwuo uche ya nke Naịjirịa ihu n'ala anyị abụghịdị usoro ihe omume nke ụlọ ọrụ kọmishọn na-ahụ maka nhazi ntụliaka INEC n'aha mkpirisi, kama na ọ bụ ihe omume niile nke ngalaba ikpe nakwa ime ihe n'ụzọ iwu kwekọrọ. Obi, onye kwuru okwu na steeti Enugu n'oge nzukọ nke nkụzi ihe ncheta banyere ọkaikpe Anthony Aniagolu nke afọ 5 ya hirodo na steeti ahụ, kọwara na ụmụ obodo a ndị nke nwere afọ ọma kwesịrị ịbụ ndị nke ga-ejikọta aka ọnụ iji hụ na a ga-akụtasị nnọọ ihe metụtara nnupụ isi nakwa emeghị ihe n'usoro nke dị ugbu a na ngalaba ikpe n'ala anyị, ma si otu ahụ nye aka wulite ọdịnihu nke ụmụafọ obodo a ga-anabata. Ọ rụtụrụ aka n'ọdịnihu nke ala anyị nọ n'ezigbo ihe ize ndụ n'ihi ụdị agwa nrụrụ aka dị iche iche a na-ahụzi ugbu a na ngalaba ikpe, na-emesi ya ike mkpa ọ dị iwere nzọụkwụ ndị nke a ga-eji dọpụta ala anyị pụọ n'ime olulu. Ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Plateau ekwuola na ha anwụchiela onye ahụ a na-enyo na ọ bụ onye omekome, onye kere ihe ụfọdụ bụ ogbunigwe n'ahụ ya bụkwanụ nke ga-egbu ya gbuo ndị ọzọ. Onye aha ya bụ Benjamin Basil, nwa akwụkwọ nke ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ nke steeti ahụ.
onye webara n'otu ụlọ ọba ego na steeti ahụ maka izu ohi. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ ndị uwe ojii dị na steeti Plateau, onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ Emmanuel Adesina kwupụtara na onye a na-enyo enyo nwere edemede nke o nyere otu onye na-ahụ maka inyepụ ego n'ụlọ akụ ahụ mgbe ọ batara, na-enye ya iwu ka ewepụtara ya ego ruru 100 nde naira, ma ọ bụghị ya ogbunigwe nke oyi n'ahụ agbawa gbuo onye ọbụla nke nọ n'ime ụlọ akụ ahụ. Onye ọrụ ahụ jiri anya nkọ kpọtụrụ onye nhazi ha, onye mere ihe n'aka ngwa ngwa ịkpọtụrụ ndị ụlọ ọrụ ndị uwe ojii, nke mechaziri bụrụ na emere nke ahụ n'aka ngwa ngwa. Ọ gbakwunyere na onye ahụ a na-enyo enyo mgbe ọ hụrụ ụgbọala ndị uwe ojii ka ọ na-abata n'ogige ya bụ ụlọ akụ, egwu jidere ya ebe ọ nwara ịgbalaga ndị uwe ojii site n'enyemaka ndị ntorobịa n'ogbe ahụ chụwara ya ma jichie ya n'aka ngwa ngwa. Onye minista na-ahụ maka okwu gbasara ụmụ nwaanyị n'ala anyị, Uju Kennedy Ohanenye, edegarala onye IGP ndị uwe ojii n'ala anyị akwụkwọ Kayode Egbotokunu n'ihe metụtara mkpesa nakwa arịrịọ nke ọ na-arịọ maka nkwado ya ịhụ na a ga-akwụsị atụmatụ alụmdi na nwunye nke ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Niger Abdulmalik Sakindaji na-achọ ime ugbu a. Kennedy Ohanenye gbakwara akwụkwọ n'ụlọ ikpe maka ịnata ikikere nke ụlọ ikpe iji kwụsị atụmatụ ahụ nke ịlụpụ 100 ụmụaka nwaanyị na-enweghị nne na nna nke onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ steeti Niger na-achọ ime. Enyimba TV chetara na ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Niger mapụrụ ọkwa na ya na-akwado 100 ụmụaka nwaanyị ịlụ di ndị ụfọdụ n'ime ha ghọrọla ndị ụmụ enwe nne na nna n'ihi ọrụ ọjọọ nke ndị omekome na-arụ na steeti ahụ, dịka ọ bụ akụkụ nke atụmatụ nke ọrụ ndị o ji n'aka maka mmepe na mpaghara ya nke ọ na-anọchite anya ya n'ụlọ nzukọ nke bụ Mariga. O kwuru na ya azụtachala ihe ndị eji eme mmemme ahụ nke bụ gbasara alụmdi na nwunye, ebe o yiri na ọ ga-adị n'abalị 24 nke ọnwa Mee anyị nọ na ya, ma kwe nkwa ịkwụ ụgwọ isi nke ụmụ nwoke ndị nke ga-alụ ụmụaka nwaanyị ndị a. Ka e nwere ezigbote oke iti mkpu gbasara ụdị omume a, onye nkwuchite ọnụ a kwuru na naanị ihe ya chọrọ ime bụ ịhụ na ya ga-agbalị wepụtasị ya ihe ndị nke a ga-eji merụba ememme a. O nweghị mgbe ọ bụ ebumnobi ya ịmanye ụmụaka nwaanyị ndị a ịla di. Ụlọ nzukọ steeti Abia anabatala akwụkwọ nke ịgba arụkwaghịm nke ndị otu ha mmadụ abụọ ndị si n'otu pati Young Progressive Party YPP bụ Honorable Fine Ahụama na-anọchi anya mpaghara osisi Amangwa South nakwa Honorable ihe a na-achọ Nwaọgụ na-anọchi anya mpaghara osisi Amangwa North, ndị siri n'otu ahụ gbafeta otu pati Labour ugbu a. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Honorable Emmanuel Emeruwa, onye gụpụtara akwụkwọ ozi nke ndị diọkpa abụọ ndị a n'ihe metụtara mgbapụ ha n'otu pati ahụ bụ n'ihi na achụpụla ha site n'otu pati ahụ na iwu na ha dara bụ na ha si na pati ahụ na-esokwa pati ọzọ na-emekọrịta ihe. N'okwu nnabata ha n'otu n'otu, ndị otu ụlọ nzukọ a kọwara otu pati Labour dịka otu pati bụzi ebe a nọ ugbu a, ebe ha gosiri ọchịchị obi ha iso gọvanọ steeti Abia bụ Dọkịta Alex Oti rụkọ ọrụ ọnụ iji mee ka Abia na-aga n'ihu. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV dị n'ala Aba steeti Abia ka ị ka na-ekiri. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọrọ ebe ahụ maka na ana m abịa. Nnọọ, na-eburu n'obi na ịka nọ ebe ahụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV dị n'Aba steeti Abia na-abịara gị. Ngwa ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka. N'akụkọ sitere mba ofesi, ihe dịka ụmụafọ mba Sri Lanka dị 280 ka ekwuchacharala ugbu a na ha bụ ndị nke enyere ọrụ ịbụ ndị agha soja na mba Ukraine nakwa Russia n'ihi agha ha na-alụ, nke akọwara na ha na-enye aka n'ogo dịka nke ahụ. Nnyocha nke ụmụafọ mba Sri Lanka na-eme ugbu a bụkwanụ nke akọwara na ọ bụ n'ihi mkpesa nke sitere n'aka otu ezinụlọ ndị webatara
akwụkwọ mkpesa ha n'aka ngwa ngwa nyere ụlọ ọrụ ministri na-ahụ maka ihe ndị na-eme n'ime mba ahụ mgbe a chọrọ ịchọpụta otu a ga-esi chịkọta ozi maka ndị niile merela njem gaa mba abụọ ndị a maka isonyere n'agha nakwa esemokwu ahụ nke na-ehi odo n'etiti mba abụọ ndị a. Ọtụtụ ndị ka ndị Rọshia werela n'ọrụ dịka ndị agha soja ebe ha ji nkwa nke ịkwụghị ụgwọ gbagotere agbagote nke mara abụba nakwa inye ha ọrụ nke na-abụghị ibu egbe aga agha mmegherie ha anya. Amatabeghị ọnụọgụgụ ụmụafọ mba Sri Lanka ndị na-anwụọla ugbu a n'esemokwu a nke na-aga n'ihu n'etiti mba Russia na Ukraine. Sri Lanka adọọla ụmụafọ ha aka na ntị megide njem ọbụla nke a ga-eme gaa mba Russia maọbụkwa na Ukraine isonyere na nghọtahie ahụ ha mara nke na-aga n'ihu ugbu a. Enwebekwaghị na mmachibido ọbụla nke mba Sri Lanka nyere ụmụafọ ya ka ha ghara ime njem site na obodo ha bụ agwaetiti gaa mba Russia maọbụkwa na Ukraine. N'akụkọ akụnụba, ndị ọrụ nke ụlọ ọrụ na-ahụ maka igwucha ndụmego EFCC agbatapụtala nkuhu ugbu a n'ihe metụtara nkụchi nke ha na-akụchi ndị na-arụ ọrụ maka mgbanwerịta ego akpọrọ Bureau de Change dịka ha nwụchiri ndị ahịa n'isi obodo Abuja, Lagos, Kano nakwa Port Harcourt ugbu a. Nke a na-abịa dịka naira nọgidere na-ada ada n'ahịa mgbanwerịta ego. Nkụchi ọhụrụ a na-abịa n'ihi na ọ bụ akụkụ nke mgbalị ndị ọchịchị etiti na-eme iji lụso ọdịda nke naira ọgụ. Ihe omume nke ụfọdụ ndị ahịa ego n'ahịa Forex na-egosi na nrụgide na-arị elu ugbu a n'ahụ naira, ebe gọọmenti na-ebo ndị ahịa mkpụrụ ego nke ịntanetị akpọrọ kripto ebubo na ha na-arụ ọrụ megide akwụkwọ ego ala anyị bụ naira. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Abia Warriors ekwuola na ndị ọgba bọọlụ mmadụ atọ ga-esonyere ha maka ịma aka nke asọmpi iko MPFL nke agba 29 ya nke ga-adị n'etiti ha na ndị ogbo ha bụ Rivers United. Ndị agba bọọlụ ndị abụọ Daniel Wotlai, Samson Obi nakwa Meme Okike ndị si na mmerụ ahụ nke ha nwetara n'oge asọmpi ugbu a na-agbake. Abia Warriors na Rivers United na ha achọpụghị ugbu a n'ama egwuregwu Township Stadium dị na isi obodo steeti anyị abụ Ụmụahịa. Otu egwu bọọlụ Abia Warriors na-eme ihe niile ha nwere ike ime iji hụ na ha ga-anọrọ ebe ha nọ n'oge egwuregwu MPFL dịka ha nwere akara 21 n'ihi na nke ahụ bụkwanụ nke ha nwetara n'ihe metụtara agbambọọlụ ndị nke ha na-agba ugbu a. Igbo ndị ọma, akụkọ anyị na nke uhuruchi a akụrụla ọnụ, mana tupu anyị apịachie geghachi ntị n'isiokwu ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Otu ASUU enyela ọchịchị etiti izu abụọ n'ihi mkposa nke a chọrọ ikposa otu kansụl nke na-achị isi nke ụlọakwụkwọ mahadum dịgasị iche iche n'ala anyị. Anyị mere ka ịmata na ndị omeiwu ụlọ nzukọ steeti Abia mmadụ abụọ agbafeela otu pati Labour dịka ha si otu pati YPP. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee ntị n'akụkọ ụwa nke si na Enyimba TV dị n'Aba steeti Abia bịara gị n'uhuruchi a. Aha m bụ Ezinne Mmadụ. Kachi Bọnụ.